aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ekwusighị ike mkpa ọ dị na ndị mmadụ ga na-ebi ndụ udo na ịhụnanya. Govano Soludo kwuru nke a na St. Teresa's Catholic Church Enugu Ukwu Kansụl Njikọ Ọka na ajamisa akwamozu akara Boniface Nwankwọ nagoro mmụọ. Onye nta aka n'obu gọọmenti Valentine Mbadoha ga-akọrọ gị akụkọ a n'uju. A na-eme mmemme enyimozu ya Maazị Boniface Nwankwọ bụ nna Honorable Dozie Nwankwọ, onye na-anọchite anya Njikọ Ọka na Dunukọfịa Federal Constituency na ụlọ omebe iwu National Assembly dị n'Abuja. Na oge ọ na-agwa ndị bịara ụka enyimozu ahụ okwu, aka na-achị Anambra steeti bụ Gọvanọ Soludo kwuru na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ma kwụsịkwa ike mkpa ọ bara ndị mmadụ ị na-ebi ndị udo yana ndụ kwesịrị ekwesị. Gọvanọ Soludo kwuru na onye a na-eme enyimozu ya bụ nwoke udo ma jikwa ohere ahụ gwa ndị ndọrọndọrọ ọchịchị inwe obi udo ọkacha n'ihe gbasara Anambra steeti, dịka Anambra si wee bụrụ obodo udo na-achọkwa udo maka agamniru ya. Ọ kasịkwara ezinụlọ ahụ obi ikwudosi ike dịka nna ha si wee bie ezigbo ndụ yana ndụ kwesịrị ekwesị ma nyekwa ha ndụmọdụ ka nzọmụkwụ ha dịka nna ha si wee bi ndụ. Nwunye aka na-achị Naịjirịa bụ Oliakụ Aisha Buhari bụ onye soro na mmemme enyimozu ahụ site na ihe ọgbara ọhụụ Zoom. Onye bụ minista na-ahụ maka ụgbọala Maazị Rotimi Amechi, nwunye aka na-achị Anambra steeti Oliakụ Nonye Soludo, onye bụvugoro sinetọ na-anọchite Anambra Central na ụlọ omebe iwu sineti dị n'Abuja Maazị Victor Ume yana ndị ọzọ bụ ndị nọ akara nna Dozie Nwankwọ ụka enyimozu nke Catholic Bishop nke Ọka Diocese Most Reverend Paulinus Eze Okafọ nọ n'isi emume maasị ahụ.